akpọkọrọ m okwu anyhow. Ana m akụkọ ọkpọ, ama akpọkọ n'ime swimming pool a. Maka na anyị yiri ka ndị ka nwaanyị. Ị na-agwazi m pino flat tummy, nke a na-ebe ọwụ big tummy. Ije Ihunanya, my brother, to get love is just no easy. Una fugo na true love she rike. Sister, to get love is just no easy. Oh, what ya no can ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, oh, Ije Ihunanya. Ndị be anyị na-ejenio anyị abịa ọkwa ọzọ n'ije ịhụnanya nke ndị Ichaka Studio na-ewetala anyị Ichaka Studio aka na-eme ka anyị na-amụsa amụ na-enye anyị obi aṅụrị. Unu nekwa anya n'ive onyonyo anụnụ vụ nọmba na-aga nne nọmba ka eji na-akpọta anyị kpọọ na anyị n'akara ekwentị a maka onye chọrọ isonyela anyị n'ije ịhụnanya ya kpọọ Ichaka Studio na ekwentị a. Onye chọkwala isonyela anyị ya biko jee na YouTube, Instagram, Facebook and TikTok Ichaka Studio. Unu n'anya onye nọ m n'aka nri a abịawo mbụ, ọ bịawo n'ije ịhụnanya mbụ mana ọ chọtara onye nyana ya anụ, o wee na-abịagharịzi azụ na agba nke ịbụ a. Nne ọwakanala anyị onye bụ Afọ mbụ possible. Nna m ọwakanala anyị onye bụ. Nkwe ihe ọzọ The Young Swags. Ogene unu abụgo n'ive na-ekwu na-adaba, unu aghọtago? Dịka anyị si eme ya na mbụ, na-anyị etinyelu ụlọ ọnụ n'okwu unu mee ọkpa n'ala maka na ndị Igbo kwuo unu ka ibe ekwu wee na-adaba. Na-ekwu na ana m anụ. Na-ekwu na ana m anụ. Ogene ọmamma jeje. Young Swag anyị atụọkwa na akwụ ọra gị. Young Swag onye ike odogwu ibu gbani mba. Ogene ọgbọna ọgbọra bụ n'okwu ọnụ ike na dị mba. Young Swag odogwu egbe unu abụ ya. Nwoke na-ebe ebe unu abụ ya nwa ibe kwuru ka na-eme. Mary Jane Possible gwakana anyị ọzọkwa maka ọ bụrụ na-etugharịwo gwakana anyị ọdịlị nwoke ịchọrọ achọ. Ọ ga-amasịkwa m nwoke dịkwa pino. Mana oge gara mbụ onye apụtara n'ụlọ ya pọs na ọ chọrọ nwaanyị na-eme ka nwoke. Ugbu a m emezuo ka nwaanyị. Achọziri nwoke na-eme ka nwoke ka m bụrụ nwaanyị. Onye ka iji yili gown? Onye ka m ji yiri nnọọ gown agba mbọ otu n'ogbe.
Akpa abụọ tụ n'ogbe. Ama mgbazikwa ọzọ ka ọ tụ n'ogbe. Ọ ya ka m ji dị ka nwaanyị. Ka amanụ ma ọ ga-adaba na ihe abụkwana di na-agụ. Mmadụ na-agbadazikwa na-agbada. Mmadụ na-agbada biko ọ na-adịsi m ike. Ọ bụrụ na ọ yiri ga na ọ daba ka ọ dabazie enu. Ọ bụ ya? Deje. Young swag. Mama. Kọwala anyị ụdịle nwaanyị chọrọ achọ. Ụdị nwaanyị nya gonogo dịsem lege ya dulu m ụzọ okwu mụ anụ mmadụ ọcha nwee ebe ndị oyibo kpọ flat tummy ịghọtago ka ọ were na-adaba ọ dị nwaanyị chọrọ malụ oyibo asụ na-eji obodo oyibo ana m eje n'abata nwoke gbazuru agbazu nwoke na-ebecha udodi nje ụlọ kwedi ka unu ya abụọ unu ka anyị mazialị na ene na nwa ya vana abụọ ọ makwa ovu akwa nje wee leta nani ogene ohere ngwa nwaanyị dị bụ na wa na nnekwu anya mma nna ọkụ kedu ga na ọkụ na ọkụ ọ bụrụ pinapino na gwara gị ọ bụrụ pinapino enyi anyị ọgụma tụgharị kana mba atụgharịsị na biko cheli atụgharịsị na kedu flat tummy muta akpọ ụlọ nọ n'enu mba I like the animal like I nwee height this slim no nwee flat tummy ka oyibo si akpụ ya agbara m ihe nna abụ n'iru m iwe kedu nna biko si na idu arụ ne maka ire m pinapino n'anya m ọ maka na yi gown gown yi ku ka ma nwata agwụ mo yire ndị ka nwaanyị ọ daba ọkwara m okwe ni ha ana m akwụkwọ ọkpọ ama akpakwa ni n'isi n'ukwu a maka na yire ndị ka nwaanyị ị na-agwazi m pinapino flat tummy ka na ebe ọ big tummy onye na m dress dịra nnọọ ka ọ dịkwa ka na-eme esi m amakwụba gaghị na swimming pool aka na akwụkwọ ọkpọ akanyo yigharị akwa yite buutu m nkịta gbọrọ m n'ime swimming pool biko butuo odogwu emene ka ịra odogwu butuo okay unu ekwuchego welive onye chi ji ọgbakụgbu m ka ị chọrọ m na eme ọrụ maka na ijezile okwubezie na ọhụrụ atọmi mụ na emezi anyị nwekwu ka anyị shi eme ọdụ nkenke dụ mkpụmkpụ dụ iri ama m ebe m na-aya ebido mba biko kwe emene ka ịra ọdụ ọcha mana onye agụgola agadi mụ na ya eme nwanne tem ọ ya agbanakwana gị na swimming pool ọnya ka nna m ekwu ọdụ ka mma nava ibe abịa agụkwa na mma nanị mụ na ya ghara ebunwu n'ụlọ mụ na onye ghara ebunwu n'ụlọ anyị ghara eme nwe mụ na onye ghara eme simple onye nyere isi m ọkpọ ịnụ ụba agọchi na-agbakwe m na ọrụ gị esi mmadụ eme ndị be anyị ọkwani n'ibe ka anyị na-eweta Ije Ihunanya nke Ichaka Studios na-ewepụta n'isi njedebe bikoni sonyelu na anyị maka ndị chọlụ di ma ọ bụ nwunye akala ekwentị anụnwa na-egosi n'ive onyonyo a nya ka unu ya akpọ wee tinye unu n'ive a na-eme unu bịa na Ichaka Studios chọta di ma chọtakwa nwunye deje niri nne ndị be anyị afọ m bụ Chidube m Nwobu na-eso oli na anyị n'Ije Ihunanya nke Ichaka Studios na-ewetala anyị anọ na Facebook nọ na YouTube sonyere na Ichaka Studios maka na Ichaka Studios bụ tamtam ebe a nọ ịgbakwa